Divide alone. Even talk nkwu maka ya na mgbede ahụ history. Ọ batara m n'uche na asị ndị be anyị kwuo maka history anyị. Ebe majority na-ebido agụwa history anyị bụ Biafra. Ụfọdụ ndị tọkwara ndị agha anachighị azụ bido oge ha na-agụ akwụkwọ na University of Ibadan, Nigeria ji wee maa mma nke a amarọ. Ha aga beyond this stage. Ka ihe nke a na-agwa anyị, ihe ọ na-agwa anyị bụ na anyị amakwanụ maka azụ anyị. And ọ bụrụ na ị maha maka azụ gị, ma mma maka ihu. Ọ bụrụgodu na anyị echetazi ife ọbụla, anyị kwesịrị na icheta maka Ọlaụdọ-Ekwuyanọ. O nwere onye Igbo akpọ Ọlaụdọ-Ekwuyanọ. Anyị asị na ebe o si pụta awụ ebe a na-akpọzi Imo taa, adụọkwa m very sure, mana a na-enwe ka esi akpọta ama Igbo afa si n'ebe o si pụta. Ndị ajọ mmadụ tọrọ ya na nwanne ya nwaanyị oge a na-atọnụ ndị mmadụ tohu, tọrọ ya na nwanne ya nwaanyị erefee ha na mba ofesi. Ruo ebe ahụ ọ gụọ akwụkwọ mara ife karịa ndị ọcha sef, ife a na-akpọ slave trade. Agụba ndị kwụsịrị ya ọ nọmba 1 and 2 ga-anya nwaso onye Igbo. Agwa ụnụ na onye Igbo mere ife ahụ na aya ekwedu. Ụzọ esi wee roti ya wụ na streeti kacha streeti niile na Sierra Leone enemụrụ ya Ọlaụdọ-Ekwuyanọ street. Even ndị Igbo nọ na Sierra Leone amarọ ife a. Maka the other day ekwuru m maka national assets ndị Igbo. Ịjụọ ndị Igbo ife kacha mkpa ha nwere, ha sị na ego ha beta ego owu nọmba 10 na ego ihe dị mkpa obodo nwere. History, culture the more important. Na call history, culture. Ya agwaghị onye bụ protect ye, gwaghị etu ya esi chọta n'ego nwanụ, wee gwakwa ya etu ya esi protect ya na ọbịa. So onye Igbo amarụdụ na nwere onye dị etu ahụ biri n'ụwa. Majority amarọ. Ndị ma ama ajụbeghị question kedu ihe o ji wụkata onye Igbo wee wụzie onye England. Kedu ebe e niri ya n'England? Mma ajụ enyi m nwoke a na-akpọ onye be anyị. Ndị Igbo na-ejego n'England jego jụọ kedu ebe e nidiri ya. Ha na m ekwudu ndị Igbo na-eme ebe e niri nna nna ha. So esi na nke apụta. O nwere onye Igbo ọzọ a na-akpọ Jaja of Opobo. Ọ wụkata onye Igbo. Well, Opobo anụkwa m na Opobo ka remenụrụ Igbo, beta ọ wụkataziri Igbo rụkwa onye Opobo. Kedu ihe mere nke a ji wee mee? Kedu ka o si je? Ka ihe ya na ndị ọcha jere wee gbufuo ya. Ihe niile ahụ history anyị. Ọ bụkwa na ebe a ka history anyị bidoro. History anyị ga beyond this. Mana anyị achọzi inechighị anya azụghị nne. Mana anyị na-anya na culture anyị, na culture anyị na-agwa anyị ebe history anyị si. Adọdụ m mmadụ anyị akpọdoro m ndị uwe ojii ma m kwuo ihe a m chọrọ ikwu kịta. Na Nigeria, onwedu mba ọzọ onye ọbụla si na ya enweta ife a na-akpa n'obi. Iwuru onye Fulani, onye nwere ana ịnọ na Ado. Iwuru onye Hausa, onye nwerukwu ana nke ịnọ na ya Seriki. Iwuru onye Yoruba, onye nwe ana ịnọ na ya nwerukwu ogo nwa Baale ma Ọba. Iwuru onye Benin, the same thing. Ọsọsọ na ana Igbo ka onye ọbụla wụ onye Igbo ya enweta ife a na-akpọ n'obi. Even though na-anụkwa na due to carelessness, ụmụaka na ha eresi n'obi ahụ wee na-ejesi Vietnam, na-eje Malaysia, because onwe ha na ebe ahụ gwara ha na ọrụ adọkwa ebe ahụ. Enwekwu ihe dịka employment in those countries. But ịma ihe mebiri emebi hinne na ana Igbo nọ omenala defenders bidoziri ndozi. Ọ bụghị awụ the major thing anyị ji akpọ oku a. The major thing anyị ji akpọ oku ahụ history. Anyị filu odu na o nwere ife history
mana history wee ife kacha important. Jụọ my friends ndị a medical doctors, ịgbaba na nke dọkịta echi fever na-eme gị nke a ihe a agwa gị ụgwọ anyị mgbe o bidoro, kedu ka o si eme gị nwanne nya ahụ ka o si ga ihe a na-etresi ihe ahụ history. Ị chọba ihe kpatara ọnọdụ Igbo ji wee dị etu ọ dị taa, na anyị na-agbazi ọsọ eleghị anya n'azụ mana o nwekwa ihe na-achụ anyị all history, all decisions they take in the past which ọ bụrụ na study here and repeat kwa mistakes ahụ na-ebute ọsọ ahụ. Nwanne nya ahụ Ambrose ehiri m posturu foto Agụiyi nsi nne na-ekata okorobịa sọmma mbebe akwa nsi Igbo history full of losses. Mmadụ one ndị Igbo nọkọtago chee echiche dị etu a anọ nọ 6 feet 6 inches na-enekwuo ihe ọnwụ na ndị a survive anyị adịghị treat Igbo etu esi etreat Igbo, mana anyị jụrụ kedu ihe kpatara ha ji wee nwụfusi otu a. Anyị adịghị interested in history, sọsị ha dị interested ogbula ozu na ha isi. Anyị achọzikwa icheki ndị oge anyị nọsị n'ụmụaka ndị asị gbusoro ozu ahụ, majority of them nọ n'ime anata rụsịa ihe ha rụsịrị afie tokpo one ọkwa history. Ndị Igbo ibe m, nyaahụ adụọdụ less important than taa, nke ọ na-adụ less important than echi. Anyị aghọtahụ nyaahụ ọfụma, onwero ka anyị ghọta tata, and onwero ka anyị esi wee hazie ụzọ anyị wee bawuo echi without nsogbu. Nsogbu niile anyị nọ na taa awụ wrong decisions. Nweghị nke na-eme by accident, all wrong decisions. Obodo a na-akpọ Nigeria, ndị mere o ji wuru otu obodo wu ndị ọcha na ndị Igbo. Ndị Igbo hapụrụ ha n'Igbo baa n'ebe ọbụla a na-akpọ Nigeria, kedo ya etu a na-ego a na ebe ahụ, and onwekwa ihe ndị Igbo na-eme ebe ahụ ndị Igbo ahụ emewu n'ala Igbo. Mana ndị a na-eto world class economist maka o jere gote ofu certificate Nigeria nye ya ọrụ, enyeghị ya na Central Bank, enye ya na IMF ọrụọ. Ịma na Igbo na-eto ndị adaghị azọ ha, a na-eto ha. Ebe mma anọ wee kweta na ha world class economist ahụ, ha jee n'obodo a mụrụ ha, ha tinye measures ya employ onye ọbụla nọ ya na ya afụ n'ebe o mere. O nwere nwata nwoke onye n'ise akụkọ ka m nụrụ, o nwere m nnukwu enyi nwoke onye n'ise kọrọ m akụkọ. Nwoke wee illiterate, ọgọdụ tiwa house late, mana o bidoro transport company, ọ na-aga ọfụma. O wee tie iwu na onye n'isi ọbụla gafere ọpa iwe ka nọ ya bịa ebe ahụ bịa were ego nni. Ọ illiterate mere ha, mana ndị anyị na-eto ha nyụọ mamịrị Igbo trend ya on Facebook, ha gwakena anyị ihe anyị eme ekọnọmi Igbo a, ka Igbo kwụsị ịgbafusi, ka Igbo kwụsị ijikọ obodo a ghọrọ graveyard ndị Igbo. The other day, ọkwa ihe na-ekwu kedu ihe ka m hapụ nke ahụ. Ọtụtụ ndị ama nghọta ife nji wee kwuo ihe m kwuru maka airport ka ọ dịbagodo daalụkwanụ.